Ọhaneze ekene m unu. Odogwu Asaba ọwụ na mụ ọwa si akpọ nnu abụghị ife onyonyo a ebe a tụrụ gị ịga n'aka. Aga m ekwete na ihe a ndị mmadụ na-ekwu bụ eziokwu. Ọwụ na m abụghị ebe a tụrụ gị ịga n'aka, mụ ọwa si akpọ nnu ehe ekwete na ibe a na-ekwu eziokwu, maka na o nwere ụdị anya na-enegara gị. Iso na ndị ọ na-agwụ nna wọchị ihe a na-eme n'ihu akwụkwọ a, obi a na-atọ mụ ọwa si akpọ nnu ụtọ, mana ọ gbagojuziri m anya mgbe e hụziri ebe a tụnyere gị ịga n'aka a na-akọkwa akụkọ na ijikwa wee rịa nwa 20 years enu. Ya bụ ife nwere ka ọdụm ọwa si akpọ nnu na ntị. Ama nri na nwa 20 years erugo ogo ịga dị, maka na nwata nwaanyị ọbụla ruo 18, 19, 20 years ọ wụzighị obele nwa ka ọ bụ. Mana nwoke ọbụla kpatara ego n'ụwa anụnwa nwere many things ọ ga na-eme avoid. Nwoke ọbụla kpatara ego n'ụwa nwere many things ọ na-eme avoid, maka na nwatakịrị nwaanyị ahụ a na-ekwu okwu ya ọwụ nọ nwoke dị ihe dịka 25 years na ma ọ nwoke akpatabeghị ego ka ya na-emekọrọ ụdị ife ahụ. Ịbụ na okwu anụnwa nwere ike sefọ nwe onye ya ekwute okwu ya ma ọ okwu ya ma nga n'ihu, mana enego gị anya iwuru onye kpatara ego andị ihe iji wee tọ ya wụ nwa buru ezigbo ibu. Ọ ya ka eji wee tinyeziere gị anya were kwuwe ihe ọhụụ na enwere ike ikwu na ya and enyekicha ya anya ọ bụ na ikpe mara gị nwa, maka na enwere ike gụ na digel akpa ha ọfụma bifo ime ya wife. O nwere ike wee na ịfọsụrụ ya fọsụ ka ọ ka nsi wee fụ ya, maka na ihe ọhụụ na akpala ọfụma wee mee. Ana m achọpụta na ya wife anaghị ebute okwu, mana nke ọhụụ na-akpa ha ọfụma wee mee ya wife na-ebutebe okwu. Ọna mụ ọwa si akpọ nnu nọ ife ọhụrụ nwere ike imebi afa m, mụ ọwa si akpọ nnu na-eme ya avoid. Ama na ịghọta ihe mụ ọwa si akpọ nnu na-ekwu. Ihe ọhụrụ nwere ike imebi afa mụ ọwa si akpọ nnu ana m eme ya avoid. Ana m eme ya avoid maka na evuru ụmụazị anụnwa ndị adịcha 18, 19, 20 ụdị mmụọ sokwana gị maa. O nwere ka m si afụta ha, maka na adịghị m alaiki ihe ya ọmụ na mmadụ mechie echi niile ewere ihe na-abịa ekwuo. Ọ ya ka o ji awụ nchọ ịchụ